No. Today's episode we are looking at ọnụọgụgụ number, ọnụọgụgụ, and don't forget, Igbo counting system only allows for addition. We're going to count in tens. Iri ruo iri abụọ. Iri, iri, iri na otu, iri na otu, iri na abụọ, iri na abụọ, iri na atọ, iri na atọ, iri na anọ, iri na anọ, iri na ise, iri na ise, iri na isii, iri na isii, iri na asaa, iri na asaa, iri na asatọ, iri na asatọ, iri na itoolu, or you can choose to call it iri na iteghete, iri abụọ, iri abụọ. So now let's call all the numbers together. Iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ.